Ndewonu ndị ebe anyị, ndewonu, kedu ka unu mere? Hello everyone. Ndewonu ọwụ unu nwanyị, ihe dị nwa afọ Igbo. Abịakwala m ọzọ n'ụbọchị nke taa anyị wetara unu ihe mmụta. Okay, ihe mmụta ahụike. So, ihe anyị ga-ekwutukwana taa bụ ihe gbasara ịṅụ anwụrụ ọkụ. Okay, ịṅụ ọkpọkọ, ụfọdụ akpọ ya ọkpọkọ. It's a cigarette. All right. So if you are just joining this channel for the first time, what I do is that I do my lesson in Igbo language, and then at the end I will translate in English. I will summarize it in English. Okay. So I will always be trying something, trying new things until, we find a balance. So I'm actually thinking, I've been thinking, because it's getting long, the video, and I don't want it to be so. So I've been thinking of speaking a little bit in Igbo and then just interpreting in English at the same time. So then when I'm done, I'm done. So then it's not too long. So we'll see how that goes today. All right. So I'll just hang in there. Okay. In the beginning, I said that this is going to be both in English and in Igbo, so Igbo. Some people say that Igbo. So just bear with me, but I'm trying to make sure that I reach to a lot of people, So because some people may not understand the dialect very well or even the language. All right. So the topic for today is going to be cigarette smoking. There's a lot to talk about cigarette smoking. We probably will have to come back to it again. All right. So today I'm just going to talk a little bit about it. All right. So just pay attention. All right. Just bear with me. All right. So how do people see cigarette? So let's do it that way. Let's do English and then interpret in Igbo today. So let's see, okay? Remember, we are trying different things. How people see cigarette, okay? So some people see cigarette as pleasure, okay? They see it as pleasure. I remember growing up in those days, you see these beautiful commercials, even they used to put, in the old days, they said that even in America, they use one of the presidents to put as the cover, like the cover of one of their cigarettes, right? They will use celebrities, so they will put them on the, cover of the cigarette, on like the box, just to make it enticing. So people see it as pleasure, that they are having fun, right? So some people view it as a poison, all right? And I'm one of those. I view it as a poison, okay? Because I work in healthcare and I see what it does to humans. So it's very, very contradictory. It's a very contradictory plant, because remember, it's a plant, all right? It's a plant. But then humans, we have turned it into something else. It's a plant, okay? But usually we eat food, we drink, we eat things, we eat vegetables, all right? We consume those things. But this thing called tobacco, that's how cigarette is made, right? From the tobacco leaf. This thing called tobacco, instead of us consuming the plant, it is actually consuming human beings. It's consuming humans. Okay, so, and this is something that when you use it as is the package says, if you smoke how many cigarettes a day, it will actually kill you. All right. So now, let's try it in Igbo now. Okay. So otu mmadụ si ahụta ọkpọkọ, ise anwụrụ ọkụ, ise siga, otu ndị mmadụ si ahụta. Ụfọdụ ndị mmadụ na-ahụta ya si ihe ọma, ihe dị mma. Echetara mgbe m dị obere, ị nwere ike ahụ mebi magazin or almanac abịa se ndị na-aṅụ siga, so eme ya ọmachacha nnọọ mma ile anya, right? Even ha say in America, in those days, a long time ago, na package some of the cigarettes, one of the presidents of America ka eji tinye n'ihu the package. Ha bịa ha were ma ndị ama n'ihe movie, ihe onyonyo maọbụ ihe ndị ama na he television, ha were ya bịa tinye n'ihu box cigarette, just ime ndị mmadụ ka ọma nnọọ mmanya.
ka ọ maa mma n'anya. Ụfọdụ kwa na-ahụta ya as nsi, ndị Igbo akpọ ya nsi, poison. Mụnwa so na ndị hụtara as nsi due to ụdị ọrụ m na-arụ, na-ahụkwa ihe ọ na-eme n'ahụ ndị mmadụ. So again, cheta, ihe bụ ofu ahịhịa mbụ. Ọ bụrụ ịṅụọ ya otu ahụ edere na pakeji ya, ya ogbuo onye ahụ. So anyị na-ada eri nri, anyị eri ahịhịa nri, rie ihe niile, ya onye anyị ndụ. Bet ihe a bụ ofu ahịhịa nri, tobacco ana, eji mezie sigaret, bụ ihe mmadụ ga-eri, ya ogbuo ya. Si na one of the things mmadụ ga-eri, ya ogbuo onye ahụ. Okay, all right. So, and it's cultivated everywhere around the world. Okay, it's cultivated everywhere. Since humans found the tobacco leaf, they've been planting it, especially now that it's making money for humans. Okay, they are planting it all over. Okay, and people that have smelled the leaves, they say that it smells good. It smells almost like something, you just want to eat it, that it smells so good and all that. Okay, so here bụ ahịhịa na-akụ n'ụwa niile, a na-akụ ya n'ụwa niile since a matara maka tobacco ahụ. Ndị ọtụtụ obodo amamụ obodo nọ n'ụwa gị na ha enweghị ahịhịa na na-akụ ya. Ndị hụtụrụla ahịhịa ma ndị siturula esi n'isi ya na-ama mma, ọ na-esi ka just ka ihe ị ga-eriwe. Okay, now let's talk about taxing. All right, so this tobacco makes money for the government. It makes money for the government. So think about it. That's going to be difficult for government to ban cigarette. Okay, so those people that plant the cigarette, they pay taxes, and then when the companies that make cigarette, they also pay taxes. Just in America alone, the government make up to $100 billion every year. Okay, so ihe gbasara cigarette from tobacco, ọ na-amụrụ ndị gọọmenti, ọ na-amụrụ ha ego, nnukwute ego. Sọsọ n'obodo Amerịka, ọ na-amụrụrụ ha $100 billion afọ niile. Ọhịa ọ na-amụtara ha. Ndị na-akụ ubi ebe a na-akụ that tobacco, ha na-akwụ gọọmenti tax. Ndị kọmpani na-emegasị anwụrụ ọkụ na-akpọ cigarette, ha na-akwụ from tobacco, ha na-akwụ gọọmenti ụgwọ. So ọ na-amụrụ ha ego buru ibu, ọ na-amụtara gọọmenti ego. So mgbe chee ya echiche, ọ ga-ara ahụ ka gọọmenti kwụsị cigarette maọbụ ọkpọkọ, because ọ na-amụtakwara ha ego. So chee ya echiche, eji ndị mmadụ na-akpakwa ego, chee ya echiche. All right, so countries that produce the most cigarette. So countries that produce the most cigarette: China, India, Brazil, United States of America, and the United States. The states are Kentucky, Indiana, and Virginia that produce the most, right? That produce the most tobacco, I should say. Now, they say that in China, the population that smokes cigarette is about the entire United States of America. That's a lot of people. Okay, so obodo ndị na-aka emepụta tobacco ahụ jiri ya na-eme cigarette bụ ndị China, obodo China, obodo India, obodo Brazil, obodo USA. So abịakwa na USA states ndị na-aka emepụta: Kentucky, Indiana, and Virginia. So asị na ịhụ ndị na-aṅụ anwụrụ ọkụ, ndị na-ese ọkpọkọ, ndị na-ese cigarette, asị ndị na-ese cigarette n'obodo China, sọsọ ndị na-ese cigarette aṅụ anwụrụ ọkụ, na ha akọta ka obodo Amerịka niile tikọtara ọnụ. Ọtụtụ ndị mmadụ. Okay, olee ngwongwo akwajukatara eji mee siga? Okay, what are the ingredients in cigarette? Remember, the tobacco is planted, okay, and it starts to grow as a leaf. But then the leaf is now used to make it to look beautiful and nice into cigarette that people smoke. So that tobacco, right? That's what is in the cigarette. All right, but humans, the company that makes cigarette will now add a lot of chemicals in it.
Some of these chemicals will make people to want to smoke more. It makes the body to absorb the nicotine in the cigarette more. Okay, so it may make it to taste better. Sometimes they say that it make it to be smoother, So they add a whole lot of ingredients. One of the natural occurring ingredients in the cigarette, okay, from the tobacco is nicotine. Okay, and that's what makes the cigarette addictive. So as soon as someone starts to smoke it, they cannot stop. All right. So about 600 ingredients in cigarettes, but during chemical reactions and all that, those ingredients will actually make up to 7,000 chemicals. And in these 7,000 chemicals, about 70 of those chemicals cause cancer. That's too much chemicals in just one cigarette. Think about it. Think about it, people. Think about it. Okay? And people will be smoking this. They smoke it. They feel good. And it works so fast. It works within seconds of just taking the first puff. Okay? So your brain will release chemical called dopamine, and that dopamine will make the person to feel good. So then they want more. And the more you smoke, the more you want to be able to reach to that point where you feel good. Okay, so a whole lot of chemicals. Maybe I have to make another video to talk about the chemicals, because there's a whole lot of chemicals. I won't be able to talk about all of them here, but some of them, carbon monoxide, formaldehyde. Formaldehyde is used to embalm a dead body. Okay, well, that formaldehyde is not actually added. It's chemical that form, during the process of making the cigarette. Tar, so many other chemicals, like I can't list all of them here. All right, so kam sokwa ya n'Igbo now. So ngwongwo ihe juru n'ime cigarette, like ekwuru ya n'English, enwere m ike ime ihe onyonyo ọzọ ka m nwere ike kọwatukwu ihe gbasara ngwongwo akpajikọtara ya. So nke a na-akpọkwanụ nicotine, nke a na-akpọ nicotine, ọ na-anọ n'ime tobacco ahụ emenwe siga ahụ. So ọ na-anọ ihe nọ already. So ndị bekee asị natural appearing chemical. So ọ na-anọ n'ime tobacco ahụ already. Okay, so nicotine ahụ ya bụ ihe na-eme aṅụ siga, onye ahụ achọkwa ịṅụ ọzọ. And ị na-aṅụ, the more ị na-aṅụ, the more ị na-achọkwa ịṅụ, because ịṅụ ọ na-etake ọdụghara ahụ just about 15 seconds. Just ntakịrị oge ka ọ na-ewe. As soon as ịṅụrụ ntakịrị oge ka ọ na-ewe, ya gaa na brain gị already, mee onye ahụ ya feel no good and happy. But then otu ahụ ịṅụrụ ya, take that first puff, ahụ gị ga na-achọ ka ị ṅụọ amụọ to ka ị nweta effect ọhụ, ka ị nweta feel good ọhụ. Okay, so and ime ṅụọ ya, onwe brain gị, ụbụrụ isi gị na-erelease a na-akpọ, ndị bekee na-akpọ dopamine ahụ bụ ya eme onye ahụ, ndị bekee asị na neurotransmitter. So ọ na-eme mmadụ onye ahụ feel good, the dopamine. So then so onye ahụ ga na-achọ ka ọ ṅụọ ya. So ya mere ndị na-aṅụ ya na ha chọkwa ka ha ṅụọ ọzọ. And the more ị na-aṅụ, the more ahụ gị na-enidi ka o nwere ike nweta feel good ahụ. Okay, and then ọ gara onye ahụ ịkwesịrị ya, because onye ahụ chọrọ ị na-efeel that good all the time. So then onye ahụ na-aṅụkwa na-aṅụ. So chemical nọ na here, like nke ahụ a na-akpọ nicotine, naturally ọ nọ n'ahịhịa tobacco. Ya na-eme siga, onye ṅụọ ya chi ṅụọ ọzọ, asị na ọ dị addictive, ọ na-ekwe nkwesị ma mmadụ bido ịṅụ ya, ọ na-ara ahụ ekwesị. So I mean, ana m asịkarị ajọ ọjịla ndị mmadụ ama na onye na-aṅụ siga ikpe. Here bụ devil ka fight ga, to be honest. So ngwongwo nọ n'ime ga-eru 600 ngwongwo ọhụkwana adịrị. Mgbe a na-agawa through process, changes ma in the process of ime siga ọhụ, oge ihe create up to 7,000 chemicals. N'ime 7,000 chemicals, so about 70 ngwongwo 70 nọ n'ime siga na cause cancer. Okay,
So enwekwa nke a na-akpọ ma formaldehyde mgbe ahụ a na-amụ ya ọkụ ya fọm formaldehyde bụ ihe eji eme mmadụ ekipụ onye nwụrụ anwụ ka ọ hafụ ire ere kemikal ahụ ma carbon monoxide ma taa ma like a lot of chemicals dị njọ nọ n'ime ya. Can you imagine? Chetakwana ihe echiche na-ewere ihe gị kọsụ kansa about 70 tinye na siga otu ahụ agwakọtacha just ofu mkpụrụ siga ị ga-enwe ya ngwongwo akpajikọtara ya n'ime ha tụfịa akwa. Okay, so like m kwuru na bekee, aga m ejisi ike maybe aga m eme vidio ọzọ nke ga-ejọs kọwaa maka just ngwongwo akpajikọtara n'ime siga, bet ka anyị na-aga because oge na-aga aga. So illness is caused by cigarette a whole lot from head to toe. This thing is bad. It can cause lung cancer, stroke, oral cancer, laryngeal cancer, low birth weight, diabetes, tongue cancer, throat cancer, eye cancer, COPD, emphysema, colon cancer, cervix cancer, liver cancer, stomach cancer, pancreatic cancer, asthma, heart disease. Chineke me. Here just a little bit. Okay, so some of the illness is caused by cigarette. Okay, in Igbo, it can cause cancer. Okay, can cause cancer. Our cancer afọ, cancer ọnụ, cancer ire, cancer anya, cancer pink color. O nwere ike ịkọsụ asthma, o nwere ike ịkọsụ ọrịa obi, o nwere ike ịkọsụ ntigbu mmụọ bụ stroke, o nwere ike ịkọsụ ọrịa shuga, o nwere ike ịkọsụ amụọ nwa ahụ enwe nsogbu, nwa ahụ nwere ike nwa sef, o nwere ike ịkọsụ amụọ nwa ha dị obere dị ntakịrị, o nwere ike ịkọsụ ọrịa ekumume ma asthma, ọrịa ọjọọ, nwere ike ịkọsụ kansa ma nke afọ. So ihe ndị akwanụ, these things are real. I have worked in a place that we treat a lot of patients with cancer caused mostly by cigarette smoking. So this is not hearsay. Okay, anụọna m ebe n'ụlọ ọgwụ ebe ndị anyị na-elekọta ọtụtụ n'ime ha bụ ndị ọrịa ha nwere bụ ihe ise anwụrụ ọkụ kpatara. Okay, so here awụghị ka a na-akọ akụkọ, here awụ ihe na-eme eme. Okay, I've had a patient one time that says everybody would die, right? I was trying to teach him about, cigarette smoking and quitting cigarette smoking. And he asked me, everybody would die, right? I said, right. And then he was like, well, just leave me alone. Let me smoke my cigarette and die. So, and, understandably so, we have to make sure that people are ready for the teaching before we teach them that they are ready. And it's not easy. So don't judge people. All right, so don't judge people, just keep helping. And the thing I said to people, I'm like, we know that we are humans and we will die one day, but we pray for long life. But then it's like, okay, why would I put something that will kill me into me? All right, so like in English, one time onye na-elekọta onye ahụ adị na-akọwatara ya maka ekwesị isa anwụrụ ọkụ, ya sị m ọkwa onye ọbụla ga-anwụ anwụ, m si ya yes, okay, hapụrụ m ka nsi anwụrụ ọkụ ma nwụrụ m, so so just ịnakwa agwa mmadụ ama na onye na-anwụ anwụrụ ọkụ ikpe, just mara mgbe ọ nọ n'ọnọdụ ịkụziri ahụ, mgbe obi dị ya mma, mgbe ọ ga-enabata ga-akụziere ya mgbe ahụ. Okay, so ama na onye ahụ ikpe. Alright, onye ọbụla mana anyị bụ mmadụ na anyị ga-enwe anwụ, beta onye ọbụla na-arịọ Chineke fụ ogologo ndụ. Right, and ihe ọzọkwa m na-ekwu bụ ọ bụkwa na anyị mana ihe a ga-egbu anyị, ọ dị nọ mma iwere ya tinye n'ahụ anyị, ịghọtala, anyị ga na-eme nke anyị nwere ike ime asị ndị mmadụ. Okay, so there are certain things that people will do that may trigger them, they want to smoke, right? Maybe when they are about to drive, when they are drinking alcohol, when they are on the phone with people, when they are with friends, especially friends that smoke cigarette, when they are taking a walk or drinking coffee. Okay, so there are certain, so some of these things can trigger it, so you have to work on those things, try to find something else to replace those things. So ihe m na-ekwu bụ na enwegasị ihe nwere ike ịkpali mmadụ ka ọ chọọ ịṅụ siga. Ụfọdụ nwere ike mgbe ha na-achọ iri nri ụtụtụ, maọbụ ịṅụ kọfị, ndị na-aṅụ kọfị, maọbụ ịṅụ tii, maọbụ mgbe mmadụ na-achọ ikwe na ekwentị, ma mgbe mmadụ na-aṅụ, bụ ndị na-aṅụ mmanya ọkụ, ha achọkwa ka ha na-aṅụ mmanya ọkụ, na-aṅụ ese ọkpọkọ maọbụ ese anwụrụ ọkụ otu ugbo ahụ. Mgbe onye ahụ na-anya ụgbọala,
makwana mgbe ọ nọkọta with ndị ibe ya na-aṅụkwa siga ya achọ ka ọ ṅụọ ya. So you have to work on these, okay, those triggers. So you need to work on the triggers, you know. So ọ bụrụ ihe ahụ na-akpatara gị ịṅụ anwụrụ ọkụ, then gaa mana otu ị ga-esi, you know, gbochie ya. Chọrọ ihe ọzọ ị ga-eji tinye ebe ahụ, you know, instead of ịṅụ anwụrụ ọkụ, chọta ihe ọzọ ị ga-eme. So risk factors kwanu that will make people to be addicted. Age. Most people start young to smoke, so the younger you are, the more chances, okay, that you will depend on nicotine. Ụfọdụ nwekwa genetics, you know. So some people, like genetics, you know, the genes, you know, maybe from parent to children, you know, so that will make them to be dependent. People that grow up, you know, family members smoking cigarette, they may end up smoking. People that do other drugs, you know, they may also end up smoking cigarette. People that are depressed or have a lot of anxiety, you know, they may, you know, be at risk to depend on, you know, smoking, you know. So ihe ka nkwukwe ya n'Igbo. So ihe nwere ike ime ka mmadụ uche ya niile nọ n'ihe ịṅụ ise anwụrụ ọkụ na ọ bụrụ onye bido n'ise anwụrụ ọkụ mgbe ọ dị na nwata, mgbe a na-ebido karịkwana ya. Ọ bụrụ onye bidoro mgbe ahụ, then ọ dị likely na ọ ga na-aṅụ. Then ụfọdụkwana ya bụrụ ihe si n'agbụrụ, okay. So ihe nọ n'ọbara, ndị bekee akpọ ya gene. So ọ bụ na nne gị ma nna gị ma nne gị ma nna gị ma ọ bụ na ụmụ ikwu gị, ịnọ na-aṅụ nnọọ, so o nwere ike imekwa onye ahụ, ịnọ ya nakwa aṅụkwa the same, ịnọ ya dependizie na that. Ụfọdụ ọ bụrụ ndị na-ebe ụmụaka ọzọ maọbụ ndị enyi ha ọzọ makwanụ nne na nna ha, mgbe ọbụla oge ọbụla ha na-ese anwụrụ ọkụ, then ọ ga-emekwa ha, nwere ike ime ha ya na-ese ya mgbe ọbụla. Ọ bụrụ onye nwe oke ihe echiche ma ọ gị nwere ike si na ka ọ na-aṅụ ihe ahụ ka ọ na-enweta. Ọ bụkwanụ na ise anwụrụ ọkụ ahụ ọ naghị ehili anxiety or depression, but all just that dopamine ọ na-erelease bụ ihe na-eme onye ahụ ya feel good. Then ọ bụrụ ndị na-aṅụ ọgwụ ọzọ dị iche iche like Igbo ma gịnị, you know, dịgasị ọgwụ dịgasị iche iche, o nwere ike ime ha you know, chọrọ isewekwa anwụrụ ọkụ ahụ. All right. So, and you know, symptoms that will let you know that you probably, you know, you are dependent on smoking. Symptoms of nicotine dependence, you know. You just can't quit, you know. As soon as you wake up, you're picking up that cigarette, you know. You still smoke even if you're having health issues caused by the cigarette, okay. You don't want to go and hang out with people that do not smoke because you know that you won't be able to smoke. And then if you try to smoke, you know, or if you try to quit, you know, you may be having some of the withdrawal symptoms. All right. So ihe bịakwa na-eme ka mmadụ ma na o nwekwala nsogbu n'ịṅụ anwụrụ ọkụ na ọ ga-enye ya nsogbu ịhapụ ya bụ, you know, onye ahụ ya chọọ ịhapụ ya, ọ na-ekwezi ya. Ozugbo onye ahụ bilitere n'ụtụtụ ya chọọ ebe sigaret anwụrụ ọkụ ahụ ka o see ya, onye ahụ chọrọ ekwesị ya enwegasị ihe dị iche iche na-eme ya, okay. So ọ ga-ekwe ya nkwesị. Onye ahụ nwere ike ọ ga na-achọzi ịpụ ebe ndị mmadụ na especially ndị a na-aṅụ anwụrụ ọkụ ahụ because ọ ga-aṅụnwu ya ebe ndị ahụ nọ, okay. Then o nwere ike ọ bụrụ onye ahụ onwe ahụ ọjọọ, nwere ike bụrụ ịṅụ anwụrụ ọkụ kọsịrị ahụ ọjọọ, but ya nakwa aṅụgidekwa anwụrụ ọkụ. So like I said in the beginning, aga m eme video ọzọ because even if some things na mmadụ nwere ike ime mmadụ like onye ahụ chi ekwesị ise anwụrụ ọkụ dịka ihe na-emegasị onye ahụ. So aga m akọ nwụchacha ha niile here, okay. Okay, so ka m kwutu obere maka ịkwesịkwana ịṅụ anwụrụ ọkụ. So to stop smoking, if you don't smoke, do not start. Then if you smoke, find a way to quit. It's not easy. Some people say that they just go cold turkey. Cold turkey means they just quit, okay. So maybe something happens to them, you know. Some people will see maybe they have a brand new baby. It may make them to quit smoking, you know. So or maybe they get sick and then they say, oh, I'm not gonna smoke anymore. So but there are medications also that could help, or you know, like patch
or oral medications that will be prescribed by the doctor, and you need to be monitored by that doctor. Or some people have like a nicotine gum to chew. So ihe m na-ekwu bụ ịkwesị ịsa anwụrụ ọkụ, right? So ịkwesị ịsa anwụrụ ọkụ, ọ dịkwana gị izi. Onwe ndị na-akwesị ha just kwesị ya like that. O nwere ike mebi ha mụrụ nwa ọhụrụ, ọ ha bịara nwa ọrịa, ha sị na ha ga aṅụzi, ha kwesị. Mgbe ụfọdụ kwa na ọ na-adị cheesy like that. So ụfọdụ nwere ike ya bụ na ha nidere ịṅụ ọgwụ. O nwekwa nka patch nke a na-etinye n'ahụ. So ọtụtụ ọgwụ kwa na na-aṅụ onye ahụ nidiri onye dibịa bekee ilebara ya anya, so but again I will say, don't judge people, don't judge. Just help. If somebody smokes cigarette, try to help them. And the good thing is stopping cigarette smoking can still improve your health. So it's not too late to quit. Okay, so no matter how long, your health will still be improved if you stop or quit smoking. So in Igbo, what I'm saying is, oge ọbụla iji kwesị ise anwụrụ ọkụ ma ịṅụ siga, ahụ gị ga-abịa healiwe, ọ ga-ebido bịa change way, like bịa dịwa mma. So onweghị mgbe asịla na ọ dịla late, asịla na ịgbala 70, 60, 70, 80, oge ọbụla ekwesịrị ya, ahụ ga-ebido dịwa gị mma karịa mgbe ị na-aṅụ siga ahụ. So I'm gonna stop here. Okay, there's just a lot to talk about when it comes to cigarette smoking, so I'm gonna have to make another video. So aga m akwụsị ebe a because the video adịwala ogologo, achọghị m ya like that. So I will just have to, aga m eme video ọzọ. So but remember, the Bible says in 1 Corinthians chapter 6 verse 19 to 20, do you know that your bodies are temples of the Holy Spirit, who is in you, whom you have received from God? You are not your own. You were bought at a price. Therefore, honor God with your bodies. So, so Corinthians in Kembo, okay, 6:19 to 20, ịgụ ya, ị ga-ahụ otu Chineke chọrọ ka anyị kwanyere ahụ anyị ugwu. Ọ ya nwe ya, ọ ya kere ya, ọ ya nwe ya, anyị enweghị ya, ọ ya nwe ya. Okay, Jizọs nwụrụ n'obe iji zọpụta ahụ anyị. So ọ Chineke nwe ya, ọ bụghị anyị nwe ya. So anyị kwesịrị ịkwanyere ya ugwu. So before you eat or drink anything, think and remember that this body is the temple of God. So before you do anything, put anything in your mouth, drink anything, eat anything, think about that this body is the temple of God. So we have to respect this body. Okay, so every time oge ọbụla ị chọrọ iri nri ma ihe ọbụla ị chọrọ ime iri nri, ịṅụ ihe ọbụla, cheta na ọwụ Chineke nwe ahụ anyị, ọwụghị nke gị, ọ ya nwe ya. So ka anyị kwanyere ya ugwu. Before I end, oh my goodness, it's taking too long. Please, let me sing this song. All right, now I'm torn between two songs. Okay, so one of them we just sang today. Okay, I went to church today. I think I'll sing that one. Lord, I'm amazed by you. Lord, I'm amazed by you. Lord, I'm amazed by you. How you love me. So abụọ na-asụkwanụ Chineke nna, that is ọ na-eju ya anya nke ukwuu, like ọ na-eju m anya, na-eju m anya nke ukwuu otu isi hụ mụ bụ mmadụ n'anya. Okay, God loves us. He loves us so much. Okay, and if you smoke cigarette, it's not going to be easy to quit. But remember, God loves us. He will help you to get through it. It's a demon. That cigarette is a demon that you're fighting. So you cannot do it alone. It has to be God. Okay? Ya wa jọọ mmụọ ọjọọ ka anyị na-alụ ma abịa n'ihe gbasara ise anwụrụ ọkụ.
so ọ ga-adịrị gị izi iji ọsọ kwesịa, but with Chineke, okay, remember ọ hụrụ anyị n'anya, so with Chineke ị ga-akwụsịnwu ya, okay. So ka m kwụsị ugbu a, ọ gaala ogologo, ngwanụ ka emesịa, bye bye.